Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Biafra spiritual leader the awakened one ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Master prophet aka na-agwọ ọrịa ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya anyị sokwa gị n'azụ okorobịa dị mma Master prophet onye amụma Biafra anyị sokwa gị n'azụ okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme onye amụma Yahuwa the great ya the difference is clear. Onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet na-echere echiche ọma abụ m onye n'ụwa onye abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye amụma Yahuwa na-echere echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet na-echere echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet na-echere echiche ọma onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master prophet na-echere echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Ndewo mama.
Mama, day, one day, boy, I don't know. Mama, no, day, mama, no. Mama. It's taking me a long time to hear my voice. Day, mama, no. I don't know. Ụbọchị taa wụ the 3rd of April 2026. Some of ndị ekpukpere ihe ndị ọcha butere n'ala anyị ha na-akpọ ụbọchị taa Easter. Ndị efulefu ndị ọcha ndị ọzọ bi na ala ọzọ na-akpọkwana ya Passover. But mmadụ na-amụ nwa ya asị nke m dịrị m, and enwekwara ihe a na-asị nke m jika, nke m akọla m. Otu ihe dị, nke anyị dịrị anyị, nke onye dịrị ha. Ndị mmadụ na-asị ama m efula, onye si ama ya efula ọwụ ihe ọjọọ ka o mere. Nke anyị ga-adịrị anyị, ọ ga-adịrị anyị na Nkwọ, ọ ga-adịrị anyị na Eke, ọ ga-adịrị anyị n'ahịa na-anọkọ ala Igbo. Ndewonu. Ụbọchị taa aga m ekwu okwu briefly maka enwere ndị na-eme ha bịa ha ewere ihe m kwuru tinye nnu na ose jee ji Nnamdi Kanu. Maybe ha kọtụrụ video 5 or 6, ha join ha were 2 seconds here, ha were 3 seconds here, ha were 4 seconds here, tinye daria caption dee ihe m na-ekwu, tinye nnu na ose jee wejine video m odoruo 7 minutes already. Aga m atry ka ọ ghara ịkarị 40 or 45 minutes so that ka ọ dị easy onye ọbụla wetegere mgbe ha ga-akọtụrụ ihe ndị ha kọtụrụ. Maybe enwe ezigbo mmadụ nwere ike iwere full video ihe m kwuru jejie so that ka ọ ghara iteke so long ya ige. Nkwuo ihe for 3-4 hours, ọ ga-adịrị ya so difficult igecha ihe niile. But one thing you have to understand, ugbu anyị nụzi na TikTok world 3-4-5 years ago, all the impossible just cut through one little sentence mmadụ mere, ị ga-ewerecha ihe niile ka ịghọta the whole perspective, ihe niile nga onye hụ shi land ya. So ugbu a wụzi ewere 1 minute 2 seconds ejie na judge ihe mmadụ kwuru. Biko onye ọbụla ga-ewere ihe eji iji Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, biko ya make sure na o werechana the whole of it. And I'm gonna try my best ka ihe ghara too long, because oji m ga-eji taa wụ directly to oji m ga-eji Nnamdi Ezebiro, ọgọ m nwoke, onye ọma, onye ndu nke ala Igbo. Ụlọ a na-enwe ala belong to families. Ala belong to families. One person nwere ike ịbịa or para or somebody aka pụtara na ya were ala family ji rụọ ụlọ family, asị na here family house. But family house might not be that nọ nna gị rụrụ ya. Family house might be na ọpara or sotoro ọpara or last ọpara or somebody else rụrụ ya, but all family house. Immediately revolt were ị chọrọ igbu onye rụrụ ụlọ na family land, ichiri igbu ya mma mmiri or ichiriri ya ụgbakọrọtele, then that means that family house is will no longer contain you. Nnamdi Kanu rụrụ a family house, and that family house wụ IPOB. So onye ọbụla na-achọghị
ịnọ na that family house nwere right ije chọrọ ụlọ nke ya, nwere right ije chọrọ ụlọ nke ya ebe ọbụla ọ chọrọ. Ọwụhụ must na ị ga-ebi na the family house. IPOB wụ family house Nnamdi Kanu created. Onye na-alike ihe ya eje n'ụlọ nke ya. Ọwụhụ must onye ọbụla ga-ebi na ya. And ịchọkwana ya, ị ga-eso rules and regulation Nnamdi Kanu. IPOB dị ka a company. Company hụ Nnamdi Kanu hiwere ya ma ga-achọhụ follow the rules and regulation of that company. Jee create a company nke gị. Ọwụhụ must na m ga-eme agree na ihe Nnamdi Kanu kwuru gbasara IPOB. IPOB wee company mmadụ hiwere ma achọhụ ihe o kwuru ma create eken, ma achọkwana i-create, ma hapụkwana ya yarị azụ dị ụdara mma ya ejikọ n'ala. Ele otu ị ga-egbu ine mmadụ gbu ine ihe ọwụ gị created IPOB. Isohụ na nga anọ ntụntụ ala IPOB bedga fụrụfụrụ fụtọm na ị ga-anapụ mmadụ ihe o hiwere. Ọwụhụ must na ndị Igbo ga-eme adopt IPOB. Ụwa zuru ike nwere grupu kenye, Uche Mefo nwere grupu kenye. Oke na ọrụ ndị dịrị na ndị Igbo iso onye ọbụla ha chọrọ iso. Ihe Nnamdi Kanu created wụ ihe o created n'onwe ya. Ga-achọghị ya ga-create ike gị iche. Ị ga-anara Nnamdi Kanu IPOB o created. It is not done. Ga-gba ya ọ ga-acha, ga-eto ogu ọ ga-erere gị. Ije na ụlọ ikpe ndị ụwa ọ ga-erere gị. Iwere ọjị jee n'ihu agbara ọ ga-erere gị. Maka Nnamdi Kanu, Nnamdi Ezebiro hiwere IPOB. Ị ga-egburu nne ya, ịtụ oge ọ ga-erere gị, ịga ọfọ ọ ga-erere gị. Maka Nnamdi Ezebiro ọ ya hiwere IPOB. But before m ebido n'ụkụtụ, eji m ọjị na-ekele Chukwu. Ọjị shi afọrọ ukwu ebe ekobia. I think ọjị na ha erule 2 to 3 years. Dịkwa otu ọrịwụ. O shi afọrọ ukwu ebe ekobia ebe eshi wetere m ya. Mee chekwachie ya ọfụma. Na-ewere ya nwatakịrị. O nwere most of them ọjị m nwere eruchara na 4 years. Aka ha na ya mmanya ka m ewere 1, mmanya ka m ewere 1. But I believe ọjị akarịa na 2 years. The last time I wetara ọjị from Afarikwu Ibeko ga-awụ 2 years ago. The other one I wetara about 3 years ago. So ọjị akarịa na 2 years n'ụlọ m. And ọjị ejila aka wuo onwe ya. Ile ya ojila aka wuo onwe ya. Ọjị gbara nnọọ. Aga m ekwu ọtụtụ okwu maka achọrọ m ibe okwu m nkenke. Chukwu, ọjị gbara nnọọ. Ọkwa na-akpọ ya ọjị king. Ọjị gbara nnọọ. Biko mekwute unu egbugula m. Asị m Chukwu na ọjị abịala. Mmụọ nọ n'ala nna m ọjị abịala. Amadioha isikwa nwere ọjị kpọọ gị na ị ga-anụ olu m. Ọkwa ihe gwara m. Mgbe m kwuru okwu gasị m na m nwere ọjị kpọọ gị. Amadioha nọ n'olu m. Amadioha wụ God of Thunder. Kamal ọzụzụ wụkwa God of Thunder. Ndị ọcha butere naanị ihe ha butere n'ala Igbo taa ha na-akpọ ya Christmas, Easter. Ndị efulefu ndị ka ọzọ rụrụkwana ihe a rụrụ ha na-akpọ taa Passover. But ihe mma n'ụbọchị taa wụ ụbọchị ndị Igbo. And eji m ọjị gbara nnọọ. Nke onye dịrị ya, nke m dịrị m, nke m jika.
amam efukule nke anyị ga-adịrị anyị. Chukwu ihe ewe ọjị, ejikwa m ọjị n'aka. Ọjị ewu ihe na-eji agba mmụọ okwu. Asịkwa mmụọ n'ala anyị gụrụ olu m, anyanwụ ogugu nọ n'olu m, Amadioha nọ n'okwu olu m. Anyanwụ na-eze elu nọ n'olu m. Mmụọ nọ n'ala Igbo anyị, onye nọ n'olu m ya bụ ibe ya, gbazuo na ibe nnọ, ka ọ ghara ịrị ịwụ na o nwere onye ga-abịara m ụgwọ. Biko nna abịakwara na m ụgwọ. Ya nwụrụ ana m ekpe ihe ndị ọcha butere n'ala anyị, amaghịdịghị m ikwu okwu ashị, maka ama m na-enwe ihe ga-eme m. Bụta ọ na-eji m ọfọ, onye ji ọfọ na-arị careful, because mmụọ nọ n'ala anyị na-egbu, ya egburu ebe ya egburu ebe. So onye ọbụla ga-edome aka ya ọcha, dịkwanụ careful. Chukwu atana m ọjị. Nta ọjị ya dịrị m mma, ndị na-elekwe m ya dịkwara ha na mma. Ọsọ ọjị shikwa afọrụkwa ibeku bịa. Ndị ọgọ m ọfọrụkwa ibeku ka eshi weta ya. Ọsọ ọjị akarịa na 3 years n'ụlọ m. Eshi afọrụkwa ibeku bụta ọsọ ọjị. Otu m ga-eji achịfe aka m n'azụ Chineke. Asịkwa na ọ dị mma ichefe aka n'azụ na-awụ ọsọ ọjị. Chukwu ihe ọjọọ mee m n'azụ. Ndị iro Nnamdi Kanu na-achụgharị ka ha gbuo ya. Chineke ha egbukwule m. Ejikwa m ọsọ ọjị na-atụrụ ọsọ ọjị. Mara ndị na-achọrọ Nnamdi Kanu buru ibu. Ha na-achụ onye ọbụla pụtedega Nnamdi Kanu. Ha chụrụ Kanu nta ruo ebe. Ha chụrụ nne nna ya anya ruo ebe. Ha chụrụ Paris Ejimakọ ruo ebe. Ha chụrụ Emmanuel Kanu jee ebe. Ha chụrụ nne nna Kanu jee ebe. Chineke, ndị na-achọrọ Nnamdi Kanu ka nkụ, ma ndị n'ụlọ ma ndị nna ama wee ebe a ga-eze. Chineke ha egidekwele m. Asị m ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwoke nwa ụsọ. Chineke ha egidekwele m. Ndị iro Nnamdi Kanu, Chukwu ha egidekwele nne nna ya anya. Chukwu ha egidekwele Kanu nta. Chukwu ha egidekwele nne nna Kanu. Chukwu ekwekwele ka ha gidekwele nwaanyị m divine mother. Chukwu Nnamdi Kanu ha na-achọgharịkwa na-achọgharị, ekpekwele ka ha gide ya. Bụta ọkwa onye na-asụrụ asụrụ, onye na-agbara agbara jikwa aka ya. Asị m ha egidekwele ya. Chukwu ohere esikwa ya. Ebe ọ na Chukwu na-azọ gị, na-elekwa gị, ị ga-elekwakwa n'onwe gị. Ọhụrụ ngwa ebe ọbụla ichi bute nri bịa ga-ewere chi gị n'ọnụ. Ihe ijikwa ka metụrụ onwe gị ka gbasara gị. Achọghị m ịwụ Nnamdi Kanu. Nnamdi Kanu wụ Nnamdi Kanu. Their weekend one wụ their weekend one. Ya wụrụ m onye ọbụla butere nri na-awụghị nwanne m nwaanyị na nwanne m nwoke aga eri. The caption of this video, Chukwu ejikwa m nzu divine mgbe emechara gị hicha m ihe ndị wee na-amịnyere gị aka hichaa ya. Eji m nzu sikwa mmụọ nọ n'ala Igbo bịa mara nzu. Ndị mmiri mara nụ nzu, onye mara ya enyi ibe ya. Nwoke nwan si nọ mara nzu, ya dịrị m na mma. Okwu m na-ekwuru nne Nnamdi Ezebiri n'ọwụ ka ọ dịrị ya na mma, ka ọ dịrị ya na mma, ka ọ dịrị ya mma na Eke, dịrị ya mma na Nkwọ, dịrị ya mma na Orie. Bete Nnamdi Kanu nwere ndị iro, ma ndị n'ụlọ ma ndị nna ama. Ha niile na-eri ya ụgbakọrọ otele, na-egbu ya mma mmiri.
but ihe m na-asị wụ ka Chukwu meghe anya Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, ka ọ hụ ndị iro, ka ọ hụ oke nọ n'ama na oke nọ n'ụlọ. At the end of the day, ọ ga-amata na oke nọ n'ụlọ bara oke nọ n'ama na ofurifu ogiri nọ na ngịga. Masị Chukwu meghe anya ya, meghe anya Nnamdi, meghe anya Nnamdi Kanu, meghe anya Nnamdi Kanu, ka ọ hụ na Eke, ka ọ hụ na Nkwọ, ka ọ hụ na ihe na-anọ ka ala Igbo. Ise. The caption ihe wụ na ụlọ Nnamdi Kanu na-eshi mmiri. Ụlọ ya na-eshi mmiri. And ụlọ ahụ is about to, ọ na ha adana. Ihe m na-agwa Nnamdi Kanu n'ụbọchị taa wụ ka o bilite, ka o mee kie the right thing, ka ụlọ ghara ịda. My advice n'ụbọchị taa wụ 3rd of April 2026. Ụbọchị taa wụkwanụ Friday, mgbe ndị ekpekpere ndị ọcha butere n'ala anyị na-akpọ Easter, ndị efulefu ndị ka ọzọ na-akpọ ya Passover. Ọ ụbọchị m na-eji oji ka m jilaa na the Supreme Commander of the Indigenous People of Biafra. Ọkwa dịkwa ama ihe Ọnịcha gwuru gosi. Ọ dị nga asị ha mgbe ihe na-eme, ele ihe kwuru, Master Prophet kwuru gịnị? Ejiene m oji jie Barrister Lawyer Ejimakor, si ya jie Nnamdi Kanu, and I am confident na o jiri edi oji. Ejiene m oji jie Mandela, and I'm confident na ha jiri edi oji. But ndị ọzọ m jiri oji jie, adị m confident na ha jiri edi oji, which achọrọ m ịkpọ ha. But n'ụbọchị taa wụ because o nwere oji m jiri recently, and which I don't think na onye m jiri dị oji jiri Maazị Nnamdi Kanu. So anụwo m ejigewo m oji to Nnamdi Kanu because anụwo m eji Barrister Lawyer Ejimakor, anụkwanu m eji Mandela, and onwekwanu ndị ọzọ m chiri iji because m jie ha agaghị ejiru. And enweghị otu a ga-eji enwe confirmation na m jiri dị oji na-awụghị itinye na social media so that one day m si na ekwuru m ihe ekwu. Advice m na-enye Nnamdi Kanu, enyeghị m advice na asị m na enyeghị m advice maka na awụ m onye amụma. Ana m epush onwe m to him. Enwere onye ọ ga-awụ ọgọ Nnamdi Kanu, everyday ya ebilite ya prọfesa ya, everyday ya ebilite ya prọfesa ya, everyday ya ebilite ya eji oji to Nnamdi Kanu, ya eji na Emmanuel, ya eji na nna. Ana m eme otu. I don't do that. Ejike hụnye na o nwere ihe m ga-enweta n'aka ya. I don't do that. Nnamdi Kanu ụlọ ya na-agba ọkụ, ụlọ ya na-eshi mmiri, and ụlọ ahụ daa, ọ ga-adagide ụmụnne ya. Ụmụnne ya anyị na-ekwu okwu Kanu nta na Emmanuel na Nnenna na nwaanyị m Divine Mother, and also it might also dagidere nwaanyị kara aka kajara akaja, nwaanyị Chukwu sara ahụ, amama asa ahụ na high sea. As in behind every successful man there is a woman,
And that woman wụ Madam Nnenne ya anya. Madam Nnenne ya anya wụ nwaanyị ihu kwụrụ na gidigbam, kwụrụ n'azụ Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. So ya wụrụ n'ụlọ daa, ọ ga-adagide ha niile. And ya dagide ha niile, enwezighị onye Nnamdi Kanu nwere. Ụlọ ha ga-adagide m maka akara m aka kajara m akaja. Ọ ga-adagide m maka ana m ekwu okwu m na-agbụrụ isi onwe m on time. Ana m ekwu okwu na-asị Nnamdi Kanu, ndị iro no close to you. And aga m ewere opportunity na-asị ya, because of na ndị iro gbarago okirikiri, ndị iro gbarago egburu m egbu. But before m ekwu ihe m chiri ikwu, Nnamdi Kanu gere ntị, Nnamdi Ezebiro gere ntị. Asị onye na-anụghị nga anọli ozu, asị ya bọma, ya shi n'ụkwụ bụrụ. Shi n'ụkwụ bụrụ na-eje. Nnamdi Kanu ejene court case na England. Ọwụhụ ndị ejene na 2015 and 16. Recently ejigeji. Ma ha ejebe court case, maybe, let me say approximately 4 to 5 times. Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, he nwere relatives na England more than 50. Between age of 12 till 60 years old. He nwere more than 50 persons in England. Close relatives or extended relatives. He nwere ha na England. Enwe court case gị na England. Enwe ka ebierani. Onye berani wụ naanị Kanu nta. Kanu nta akpọrọ nne nna ya anya. Nne nna ya anya kpọrọ ya jee court case. Plus some ndị IPOB carry loyal to you in England. Hence on a J court case all this period. So Nnamdi Kanu, mmadụ ole ka ị nwere na England? Were eze gị gụọ ire gị ọnụ. Also the same thing mere na 2016. Ọ naanị Kanu nta na ụmụnne gị. In fact, 2016 mụ na Kanu nta kwụ na England. Anyị na-eso na protest. Nne nna ya anya bịakwara. Mgbe ohu Uche Mefo was helpful. But here are all in the past. But gị ile anya ihe na-eme ugbu merekwere before. Ka anyị hapụ ihe gara aga. Advice m na-ekwu Nnamdi Kanu, ụlọ gị na-eshi mmiri, and amazi onye a na-eze. But enwere advice m ga-eji agwa gị ka ị mata onye a na-eze. Ka ị mara onye ahụ wụ oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama na ofurife ogiri nọ na ngịga. Because enwere oke amụsụ nọ n'ụlọ ya bịa na-ata gị na-afụ gị breeze, but na-ata gị winch, na-egbu gị mma mmiri, eri gị ụgbakrọtele. But at the same time, onye ahụ na-akpọ gị nwanne, onye ahụ na-akpọ gị onye ndu, onye ahụ na-asị oh na ya laikere gị, or ndị ọcha na-asị oh ya lọvụrụ gị, whatever the case may be. But onye ahụ wụ onye iro, onye ahụ wụ onye nshi, onye aja, onye ọjọọ jọrọ njọ ọjọọ, na-eri gị ụgbakrọtele, na-egbu gị mma mmiri. Ya eje ya na nọ n'ime ọhịa na-akọ ogele, na-akụrụ ya ekpe. Useless efulefu Chikedozie m na ndị ọzọ na-agba. Ịma na onye gị na ya nọ. Somebody ndị close to you wụ onye na-akụrụ na ndị iro ekpe. Ndị iro na-agba ekpe. At the end of the day, ha na-sabotage gị on every side. Mgbo Simon Ekpa wee enyi m nwoke. Mgbe Simon Ekpa
support gị openly directly na-defend gị. Or ka m bido in the beginning, mgbe Simon Ekpa na-support gị na-defend gị, ha niile kwụrụ ya n'azụ. Mgbe Simon Ekpa mere bịa defend wazie gị, ha hapụ Simon Ekpa. Mgbe Bridget na-support gị directly, ha na Bridget nọ. Mgbe Bridget chenjiri, ha hapụ Bridget. Mgbe Bruce Fenu na-eme agbata eke na-egbu gị mma mmiri erigo gbakọrọtele, ha support ga Bridget, ha support ga Bruce Fen. Mgbe Bruce Fen was renewed, repent, ha hapụ Bruce Fen. Mgbe ụmụ nwanyị highway na-erigo gbakọrọtele na-egbu gị mma mmiri, they are with them. Na-apụta na picture, na-apụta na foto, na-support ha, na-eje programs, na-support ha. But mgbe any one of them changed, agbanwe onye ya renew ya support wazie gị, ha hapụ ha. Were anya gị oke na-eji amara ọka akara aka, ị ga-ahụ ndewu ndị iro gị. Onye ọbụla were anya oke na-eji ele ihe, ị ga-amata onye wu onye iro Nnamdi Kanu, because they are on the plain side. Unless me lejiri anya, gelejiri anya ị ga-ama, ị ga-ahụ ha na-shed crocodile tears, ha na-shed crocodile tears na Nnamdi Kanu wu onye ndu ha, na Nnamdi Kanu wuke, Nnamdi Kanu wuke, Nnamdi Kanu wuke. Ha mekwere eke, ha like kwara ya, ha mekwere eke maka abata awụ ha ndị iro, ndị nshi na aja, ndị ọjọọ jọrọ njọ. Onye ha na nwanne ha ga-akwụ ije ịchụ nta, ha hapụ anụ a ga-agba na-agba akpịrị ọkpa Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. So my advice to Nnamdi Kanu, you don't need to take it. Bidekwu gemeka ọkwa adịkwa ama ọ bụrụ na ya esetie maka ụlọ ọhụ jire daa. Enwere two scenario. Ya wụrụ na ịpụta ụlọ ọhụ ga-ada, ọ ga-akụgbuchi ụmụnne gị, then enweghị any other thing. Ya gwa na ịpụta hụ n'oge ụlọ ọhụ is about to fall, ọ ga-adagide ụmụnne gị, then you have nobody else left. Check ye kambo ejijide gị na this last time. Kanu nta na ụmụnne gị nọgide bam on one side. Lee otu ndị ọzọ na-eji achụgharị efulefu. Ha John na-efulefu taa, ha John na-efulefu ọzọ, ha John na-efulefu taa, ha John na-efulefu ọzọ. Kanu nta na ụmụnne gị nọgide bam na-eme ihe gbara ha mee. But ndị iro ga-eshi n'azụ kọrọlebe iji ọsọ mebie obi gị n'ebe ha nọ, so that ha buru iri bịa nye gị gana na adịghị eche na ọ gị na ndị mmadụ na-ekwu ekwuru. Ị na adịghị igbu onwe gị ka gbasara gị, Master Prophet aga ebere gị akwa. Nnamdi Kanu, ihe ọbụla mere gị n'isi maka ihe iri eri, ihe natara na onye ọzọ, maka somebody were granọt bịa ya sị gị hey onye ndị ga nna ya granọt taa, ịma ihe o tinye n'ime ya. Ihe ọbụla mere gị aga ebere gị akwa maka ị nwere ụmụnne gị pụrụ na gidigbam with you. Imeji na-egbu obi. They have shown that they can be loyal to you. Here the first time. I'm Kanu nta all his life a change in a kamgbe eji jiri, and he's doing all his best in huna epota. My advice to you, dissolve war DOS. Create a new members of DOS. This DOS, Chike Dozemna, cancel lawyer, create a new members, present ya to ndị Igbo. Onye chọrọ na yes no gị, onye na-achọ yes no ndị efulefu ibe ya. Ihe awụ choice.
but ndị mmadụ na-enye gị advice ọ gị na onwe gị na-asị oh mba, hey Nnamdi Kanu cannot do anything. Somebody didn't mean here. He cannot do anything. Make shut up, Mishono Shige. Onye brage. Make no, he can't do anything. Make neji. Lawyers yana biane yana directing who try geji me court case. Oh yana gwa here game. Yes. Lawyers apatakulo ozo ha soja shono nshi otu heji soja share with the case of here gbasara that law iberibe law efu. Lawyer Nnamdi Kanu ọzọ ga-apụta na ikwu ihe Nnamdi Kanu kwuru. Ya emekwara na articulate ihe Nnamdi Kanu kwuru. Ya agụọ nga Nnamdi Kanu kwuru. Ya lekwe ihe o kwuru, lekwe ihe o kwuru, lekwe ihe o kwuru, lekwe ihe o kwuru. Period. Ya enwekwala enyi efu ga-apụta na ya ebe na articulate ihe Nnamdi Kanu bụ n'obi. Because most of the time he mere are the resort to injury. Because some of them chi please in there. Enwe lawyer ọzọ ga-apụta na ka ọ na ihe Nnamdi Kanu kwuru. See, lekwe ihe okwu. Akọwakwala na n'anya. Because anyị eruo na ịghọta ihe. So my advice to Maazị Nnamdi Kanu, create a new DOS member and also may appoint a new deputy. He may hear like this, but that time ihe a na-asị na ọ ga-afụrụ konala ọ kọrọ n'ala already for 4 years in the DOS ahapụla gị. It might be painful for you to understand, but that is the fact. But the thing is, one na enwere ndị na akụrụ ha ekpe ndị ha apụtabe fully, but he create a new DOS members, abolish the old one, create a man, appoint a new deputy. Lanya na ihe na-eme na ndị media warrior, some of them are watala ihe niile anyị kwuge for the past 3-4 years, and they are willing to jump ships. And when a lot of people jump ship, they're fully committed with you. But you have to show them that name whenever a lot of people actually belong with Chikedozium and then because only personal vendetta, only personal problem with you, and only but he created a new DOS members. He may appoint a new DOS members. Born her by name. May appoint a new deputy. May appoint by name. Chikedozium Nando to her, no nishi her. Hey buru whatever radio. When with AI, you can create a new radio in 10 minutes. You need to hold this equipment in the past. So people are gathered under this new leader, under this new DOS leader. Naga. Ndeko ochie na onye otu ha na onye na-akụrụ na ha ekpe agarakwanụ ke ha na-eje. So Maazị Nnamdi Kanu ime ihe ọ ga-eme gị ka ịhụ onye ahụ na-erigo gbakọrọtele. Ị ga-ahụ oke nọ n'ụlọ na oke nọ n'ama na family, because marakwa na a na-akpọ IPOB one family. So o nwere onye nọ na family na-erigo gbakọrọtele na-egbu gị mma mmiri na-sabotage gị. Onye nọ na family marakwa na IPOB wo family. So o nwere onye nọ nga ahụ na-egbu gị mma mmiri. O nwere onye nọ nga ahụ onye agbata eke. O nwere onye nọ nga ahụ mana a na-sabotage gị ya na-enweta na-afọ ji akpa. So but mgbe we created a new DOS, onye ahụ either forced to join this new one or yes no ndị ya na ya kwụ na-sabotage gị. By that time all the clear ịhụ onye gasị mba na ha jụrụ ajụ, then ga-amatazi onye ahụ wụ onye iro gị. Enwere some people ga-asị Master Prophet ikwu onye nonsense.
Nnamdi Kanu nọ na mkpọrọ, he cannot direct. Asị m gị, bullshit. Ọ ya created company, ọ ya rụrụ ụlọ na family land. Ịchọ ya balance ego ga-eji zụrụ ala ọzọ. Ịchọ were ala ọzọ because ala juru eju. Create your own group, create your own organization. Nnamdi Kanu won IPOB won Nnamdi Kanu. Nnamdi Kanu can remove all those efulefu, all those egina ga-agba ọzọ, all those ndị na-egbu ya mmamịrị na-eri ụgbakọrọ otele. Chikedozie m na ndị otu ha na ọga ha na-akụrụ ha ekpe ha na-agba. Maazị Nnamdi Kanu can remove them. And remember, millions and millions of people in Biafran land corona within Nnamdi Kanu. But ndị na-agba mgbe okpuru owu, most of ndị nọ na ala bekee nọ outside Nigeria, nọ na social media, ndị nọ n'ala Igbo na-ama all these things ha na-eme. Ihe a na-achọ ka ha n'olu Nnamdi Kanu. And you have to understand, Nnamdi Kanu was the supreme commander of the indigenous people of Biafra. Ihe ọbụla o kwuru goes for ndị Igbo. So Maazị Nnamdi Kanu bleated time. Now appoint new DOS members and include Madam Nene on it. Because you may include again legitimacy. Include Madam Nene na this new DOS. And my appoint a deputy. My deputy had in mind in the future. Get change here. You can change deputy till when you mad. So my DOS members, new members you create are in got a shovel. You got a shovel every year. Got a shovel man. Oh, so what about Nnamdi Kanu? Hey, no gapota at the end of the year. Nnamdi Kanu gapota one. Oh, only I say, hey, na only here game many. Nnamdi Kanu gapota. Echi Nnamdi Kanu apata. Has no gapota one nature apata. Nnamdi Kanu apata. Has no gapota. Hey, na only here and men are caught. And then akoko Nnamdi Kanu gapota next tomorrow. Nnamdi Kanu apata. Nnamdi Kanu egida gabo ozo. Gapota hankwa in the next 1 year. Ulo na-esi mmiri ga-eje jegide ụmụnne gị. And ọ wụrụ na ihe mee ndụ gị ma Chukwu ekpele, ụmụnne gị nọ na danger. Anọ ha na danger. So do something, change DOS members so that the family is stable. And at that same time, egita ga-agba ọzọ anyị nwere n'ala Igbo. Nsogbu anyị nwere n'ala Igbo akwụsị. Ọbara na-akpafu n'ala Igbo akwụsị. Eme ihe like that ga-ahụ na or possibly unify ụmụnna anyị n'ala Igbo. Ka akwụsị dị so egita ga-agba ọzọ. Ka akwụsị ihe ndị niile ọbara ndị a na-akpafu n'ala Igbo. Ka akwụsị ya by create a new, appoint a new DOS. O nwere one efulefu nwaanyị na-akpọ lọlọ iberibe. Nwaanyị achọm ịkpa ya. Nwaanyị na-akpụ punk. Lọlọ efulefu. Okugo okwu gbasara code of conduct and IPOB. This useless woman, all man nwere code of conduct. And the code of conduct ihe niile edere and all those things DOS violate China everything. So Maazị Nnamdi Kanu IPOB won Nnamdi Kanu. Nnamdi Kanu nwe DOS. Nnamdi Kanu nwe IPOB. So Nnamdi Kanu bleated time. Today, the thought. My game here, I got it too late. And do no, okay, get them. Makakolam gear. Ye, okay, get them. And give me ngwa game me rodachi. Ime ngwa ya di easy, heal the family. Each day, aneche, agapotata, agapotechi, agapotata, agapotechi. The more you waste, the more the family can destroy energy. The more ulo gauge. But gauge get them. But I gear.
ndị Igbo ekelene m nnụ. Ya dịrị unu na mma. Ihe m kwe na-ekwu ihe ewu ka ọ dịrị na Maazị Nnamdi Kanu na mma, ka ọ dịrị ya mma n'ahịa na-anọkọ ala Igbo, ka e nwee udo n'ala Igbo, ka anyị ghara ịdị na-akpafu ọbara ndị a na-akpafu n'ala Igbo. Every day a na-emebishi ihe n'ala Igbo gburugburu. Ọ dị eme mma ka anyị nwee udo, ka anyị hụ ụmụnne anyị n'anya, ka anyị hụ onwe anyị n'anya. Nnamdi Kanu ata n'ahụhụ, more especially ụmụnne Nnamdi Kanu ata n'ahụhụ buru ibu. Yes, Nnamdi Kanu nọ na prison, but ụmụnne ya ndị na-ata dị ahụhụ mmụọ. Ụmụnne na-agbagharị here and there. Ofu nwanne ya nọ nga ahụ na-eshiri ya nri. Ụmụnne ya ata n'ahụhụ. And ihe Maazị Nnamdi Kanu ga-emewu inyere ha aka ka ụlọ ghara ijegide ha. Ma appoint DOS members and deputy leader, so that mgbe ọhụ ka ị ga-ahụ onye ga-asị fụrụrụ m foto m na ya ajụla. Mgbe ọhụ ka ị ga-ahụ oke nọ n'ụlọ na oke nọ n'ama. Mgbe ọhụ ị ga-ahụ onye nọ na family na-eso na-agbago ụkwụ. Family m na-ekwu okwu ya ụkwa POB. Etipụle m ụka n'ọnụ. Maka onye na-eri Nnamdi Kanu ụgbakọrọtele na-egbu ya mma mmiri nọ na family. And IPOB without family. Chineke ekwuchana m jikwa m ọsọ ọjị. Chikedozie m onye iro Nnamdi Kanu. Ihe nji mara na onye iro ya ewu. Ndị niile sabotage ga Nnamdi Kanu oso ha. Ojiofo onye iro Nnamdi Kanu. Ndị niile na-sabotage Nnamdi Kanu oso ha. Akwa recently ka anyị hụrụ ya na nwaanyị na-akpụ punk. Lọlọ ndị efulefu. Lọlọ ndị iberibe. Asị m enwe nwanne Nnamdi Kanu ya na Ojiofo na Chikedozie m na Apali na Apadi. Hụcha ihe ndị na Ojiofo na Ejimakọ na Ojiofo na Elaha Chikedozie m Ejiofo na Chikedozie m na ha kpara nkata nye oyibo latitude iji ewere go IPOB. Enwe nwanne Nnamdi Kanu hụchara ihe ndị ha na Ojiofo na Chikedozie m na Apali na apịtọ. Asị m ala Igbo gide. Enwe onye afọrụkwa ibeku n'ihe ọbụla so ndị na-eri Nnamdi Kanu gbakọrọtele na-egbu ya mma mmiri. Ala Igbo gide. Ala Igbo gide na Nkwọ, gide na Eke, gide na ahịa na-enọka ala Igbo. Enwe nwanne Nnamdi Kanu ha na Chikedozie m na Ojiofo na-arụ ọrụ. Ala Igbo gide. Nwaanyị alụrụ alụ nọ na Afarukwu Ibeku ha na Chikedozie m na Ojiofo na-arụ na-apịtọ. Ala Igbo gide. Because Ojiofo onye rụgo ọrụ with Simon Ekpa from beginning. Mgbe Simon Ekpa changed, ha hapụ Simon Ekpa. Ojiofo onye rụgo ọrụ with Bruce Frame. Mgbe Bruce Frame changed, ha hapụ ya. Ihe niile mere na IPOB onye ọbụla nọ against Nnamdi Kanu, Chikedozie m na Ojiofo pụrụ na with that person. Mgbe onye hụ nwere change of heart, Chikedozie m na Ojiofo ahapụ onye ahụ. Were ire gị gụọ eze gị ọnụ. Were ire gị gụọ eze gị ọnụ. Ndị Igbo mara na ihe karịa agwụ. Asị m na aga m apụtazi na-ekwu okwu ihe gbasara ihe
ike agwụla m. But ya wụrụ na Nnamdi Kanu were advice mo ma o were na ma o nweghị ka ha gbasa ha, but ihe mmawo ụlọ gị na-eshi mmiri and ya eje ọ ga-ejigide m. But you may appoint new DOS members today and deputy. Mgbe ahụ ka ị ga-ahụzi enemy gị nọ na family ihe na-ekwu okwu ya ụkwa IPOB, unless ma ị chọghị ịma, because ị chọghị ka iwe na o nwere onye nọ na family gị na-egbu gị mma mmiri na-erigo gbakọrọtala, and maybe that's why you will not do it, because ị chọghị ka o rie obvious na o nwere onye ọjọọ jọrọ njọ no close to you. Ekelene m barrister Aloy Ejimako. Ekelene m madam nne ya anya nwaanyị kara aka kaja. Ekelene kwenu m ndị ọzọ ha na madam nne ya anya kwụ na-arụ ọrụ, ndị ahụ sef achọghị ịpụta because achọghị ha ka a na-akparị ha, but madam nne ya anya wepụtara isi ya ihe ejikwa na-eme ihe ha chọrọ. Ekelene m Kanu nta na-agbara ihe niile on a daily basis. Ekelene m nwanne nwaanyị nne nna na-eshiri ya nri, odo na-enwere nkata akpara na ha iji napụ ya isi nri so that ka ọ dị izi ka ha degbuo Nnamdi Kanu. But ya wụrụ na Nnamdi Kanu na-eri nri onye ọzọ shiri, ihe ọbụla mere ya na eke hụ gbasara ya, aga m ebere ya akwa. Nnamdi aga m ebere gị akwa, because you're supposed to know na ụmụnne gị kwụrụ na with you gidigbam with ọbara ha kwụrụ na with you. Ndị nnama, you can't trust them. Ekelene m nnụ Chukwu biko kwe ekwekwele ka ndị iro Nnamdi Kanu gbuo m maka ha wụ ndị ọjọọ, jọrọ njọ. Ha wụ most of them wụ ndị egbughara ọbara. Chukwu biko ekwekwele ka ha kpafuo ọbara m. Ekwekwele ka ndị ọjọọ na ndị ụchụ kpafuo ọbara m. Ala efuone Chineke ekwele ka ndị ụchụ kpafuo ọbara m. Chineke biko chekwakwa m. Ndị ewu ndị ọjọọ, onye ha na nwanne ha kwụje ịchụ nta, ha hapụ zoo na-achọgharị ọkpa agbịrịgba ọkpa Nnamdi Ezebiro na-achọgharị agbịrịgba ọkpa ya. Nnamdi Kanu ịmakwa na ndị DOS shi na nne gị washawo. Ikenga kwuru ihe, o nwere onye nọ na DOS ribukuru Ikenga? Mba. Ha si ha na ụlọ nga ụmụ nwaanyị na ụmụ nwaanyị ibe fa nọ na-arụ onwe fa aka n'ike. O nwere onye nọ na DOS ribukuru ha? Nnamdi Kanu o nwere onye afarukwu ibeku ribukuru ha ne? Nnamdi Kanu o nwere relatives gị nọ na worldwide ribukuru ha mgbe ha si na nne gị washawo, mgbe ha si na ụlọ Sodom and Gomorrah? O nwere onye nọ na afarukwu ibeku, o nwere onye ọbụla related to you ribukuru ha ne? No. So you don't have anybody. What you have is your siblings. On the winner. So do something to protect them today. So that go na aba everywhere. Are danishi. Because Chike doziem asihana na ihe ha na Kanu nta no 95%. Na 95% of ndị IPOB no with Chike doziem. Werire goeze gono. But one thing that they don't know, Hana calculate in on social media. I calculate infant and suckling in the Bina Biafran land that has never bowed their knees to all those useless full and then Akrona help. They don't know about that. You have a on social media. So Nnamdi Kanu create a new DOS, may I appoint new DOS members today. At that time, can the family heal? At that time, can this so that we can unify ourselves, so that IPOB him bidon naga
ka achọghị ime ke ha awụghị nsogbu m. Ọ gị himere the family, ọ gị rụrụ dị ụlọ ya daa, ọ ga-adagide m n'isi. Biko take my advice. Enwere onye ọ ga-ahụ ya enwe ụzọ ọ ga-eji tie ihe ka ihe niile tọọ ụtọ, wele kwuge m ya according to ndị amụma na-ekwu ụka otu o ji lay on their heart. Ekele na emenụ ndị Igbo, ya dịrị unu na mma. Ala Igbo efuone, ala Igbo na-agba aghara. Onye ma mmadụ na-egbu ya, onye ya na nwanne ya kwụji ịchụ nta, ha hapụ nta a ga-achụ chụma ọkpa nwanne ha. Nnamdi Kanu nọ n'aka ndị iro, Chikedozie m na ndị otu ha, na onye na-akụrụ na ha ekpe na-achọgharị ya, na-egbu ya mgba mmiri. To the extent mgbe eji dọkịta jeje ileta Nnamdi Kanu, Chikedozie m na ndị otu ya ajụ. To the extent for the past 4 years, Chikedozie m na ndị otu ya wetebe shishi ka eji nyere Nnamdi Kanu aka. Ya kwa na o nwere onye ha na-enye, onye ahụ na-eri ya eri. But all recently na this January ka anọ na ha si na-ewetara ha 1 million, si na-ewetara ha 2 million. 2 million ka mgbe 4 years Nnamdi Kanu nọ n'aka ndị iro, ego niile ha na-atụta Chikedozie m na ndị agbata eke ibe ha na-eri. Tetenụ n'ụra, tetenụ n'ụra ndị IPOB, tetenụ n'ụra, tetenụ n'ụra ndị IPOB. The thing na-atọ ụtọ na social media today, mmadụ ole na-ege m ntị, ọ bụghị ibu, but ka mmeghe ọnụ na-akwu okwu ọjọọ gbasara Kanu nta na ụmụnne ya, a ga-enwe 10,000 ndị ga-agbakọ nga. But nkwu okwu ọma gbasara Nnamdi Kanu na ụmụnne ya, a ga-enwe few people ga-ebe ege ntị. Lee on the other side, si ọtọgba nwanne Nnamdi Kanu, thousands gịnị ya, thousands commentary, thousands nyege super chat. Lee on the other side ndị asị na family of Nnamdi Kanu Sodom and Gomorrah, thousands na-ege. Lee nwaanyị na-akpụ pọnkụ na-apụta every single day, thousands na-ege ntị. Family writers na-ashare ya every day. Rapture media na-ashare ya every day. Yeah, platform Nnamdi Kanu created, ha na-post every day, na-ashare ya na different places. Nnamdi Kanu ịmana asụ sụọ n'ikwe ga ama asụ sụọ n'ala. Ka m gụri, ka m kpọọ Divine Mother before me end ya. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma ya ụwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye